ngagharị nke obe n'isi ndị Chelsea. Nkwụsị nke abụọ, Chelsea ada nke ugboro 7. Anyị esekporo ndị Chelsea na-asị ha dibe maka na onye kpatara nke arụrụ siri ngwere bịara ya oriri. Lampard kpọrọ James, Enzo, Benchinwe ya na Fofana gakwuru Arize gbalaga gwa ha sị ọnụma jụrụ m mmụọ na-egbu m egbu. Nọrọ n'ebe a soro na Arize chebe goolu ka anyị ghara ịdaba n'ọnwa maka na nkwụcha abụrụ ụjọ. Ka anyị sekpuru ala. We must learn a lesson. Chelsea nọ n'ụdị Chelsea mana ha na-afụtazi onwe ha n'ụdị Enyimba FC. Nke mere ndị Chelsea niile jiri na-ajụ sị onye ga-ekewapụ anyị n'ihe mgbu nke a? Ọ bụ Evangelist Ebuka Obi ga-ekpepụta anyị? Ọ bụ Mbaka ka anyị ga-agaba na nke abụọ Nkọnọba maka ọ dịzị ka ihe na-eme anyị agbaghị aka. Ọ na-adịkwazị anyị ka ọ bụ arụsị egwuru dị n'ime Bril na-eme anyị ife a. Biko dị nwenụ m kpanite mmụọ ndị NEPA ka ha nwee ike na-ewepụ ọkụ mgbe ọbụla Chelsea na-agba bọọlụ. Mmadụ na ibe ya hapụ ịdụ aka n'ọnụ na ihe na-enweghị isi. Jesu m ahụrụ gị n'anya karịsịa ihe niile. Eji m obi m na-arịọ gị na mmehie niile Chelsea mere gị. Ekwela ka ndị Chelsea na-agụsịrị n'ọnụ n'abalị. Mee ka anyị na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ya jiri Chelsea mee ihe masịrị gị. Onye nwe anyị nọnyere ọnụ ekwara gị ka Chukwu jike niile gọzie unu. Nna, Nwa, na Mmụọ Nsọ. Amen.